ọba na kansụl ime obodo Idemili South nọrọ na ngwụcha izu ụka wee jupụta na ihe mmemme obi aṅụrị dịka onye eze n'ụlọ obodo a bụ Igwe Injinia Augustine Chinedum Emelobe merụbere mmemme iri ji ọfọ ya n'ụzọ dara ụda na obi ya dị na ọkụ ụzọ ọba. Ya bụ nnukwu mmemme bụ nke ejiri ikwu okwuchukwu wee malite nke ọ bụ Venerable Okoye nọ n'isi ya, onye kenere Igwe maka etu o si wee bụrụ Chineke ụzọ n'ihe ọ na-eme ma gbakọọ ndị ọba ka ha jigidesie Chineke aka ike ma na-agbaso ozizi nke ya mee ka mata na onwe ihe ọbụla dị njọ na mmadụ ị na-asọpụrụ ọdịnala ha ma kpọkuo ha ka ha ghara ikwe ka omenala ha nye ọkụ. Ili ji 2025 nke ndị ọba bụ nke malitere site na okwuchukwu nke a gwara ndị nọ ebe ahụ site n'aka Reverend Okoye bụ nwa ọba kpọmkwem bụ onye kpọrọ okwu kpọgara ndị ọba ka ha bụrụ ndị ga na-amakụ Chineke mgbe niile n'ihe ọbụla ha na-eme. N'ịgwa ndị ABS okwu ka Igwe Emerube bụ onye ligoro n'ọkwa ahụ ka afọ 7 gasịrị bụ onye kwupụtara nnọọ na ili ji bụ ofu n'ime ụzọ ime ihe nna nna ha kụziri anyị, bụkwazi ụzọ esi ekene Chineke maka na ihe akọrọ n'ubi mere ọfụma. Ndị okwu ha na-agba izu bịara mmemme ahụ gụnyere Onowu na ọba bụ Maazị Boniface Onyeka, onye President General nke ọba bụ Injinia Anthony Ụzọ Ejiofọ na igwe ndị ogidi bụ Igwe Alex Ụzọ Onyido bụ ndị kwuru nnọọ na ọ bụ ofu n'ime ụzọ esi eme ka udo dị n'obodo ma kpọọ ndị ọbụ ka ha bụrụ ndị ga na-akọpụta ihe nyafụnyafụ. Onye ọzọ kwuru okwu bụ onye chibulu ọba dịka President General bụ Reverend Chris Afam Emelie bụ onye jupụtara n'ọṅụ maka ebumnobi Igwe Emerube bụ maka idezi ọba. Iri ji nke ndị ọba 2025 bụ nnọọ nke jupụtara n'ọṅụ nke dọtara nnukwu na obere n'ọba ya nakwazi igosipụta awamuji Igwe Emerube ya na oriri ya, egwu dị iche iche, mmanwụ na ndị enyi ijetụ ya jisi ike. Site n'ọba, abụ Festus Obierika maka akụkọ ụwa ABS.